Gọvanọ Chukwuma Soludo ekwego nkwa na ọlụ ga-amalite n'oge na-adịghị anya n'ụzọ si Omor Gaba Ofemmili. Gọvanọ kwere nkwa mgbe ọ na-egoriri ọkaokwu ụlọ omebe Anambra steeti bụ Right Honorable Uche Okafọ na ọgbụgba afọ 46 ya. Onye nta akụkọ anyị n'obu gọọmenti Ejike Abana ga-akọtọpụrụ gị akụkọ. Dịka gọvanọ si wee kwuo, ya bụ ụzọ dị nnọọ ezigbo mkpa n'ihi na ọ ga-ejikọ Ọka nakwa Ayambelụ Local Government Area bụ ebe a na-emepụta nri nke ọma na steeti a. Gọvanọ Soludo ji ya bụ ohere wee kelee ndị Ayambelụ maka ibinyere otu pati Abga aka n'ọkwa nhọpụta gara aga emere ma kwuo na otu nrọ na-arọ gbasara Anambra bụ ka ihe dum a na-emepụtara Anambra bụrụ nnọọ ihe ndị mmadụ ga na-ebupụta were na-arụ ọrụ. Okwupụta okwu n'ụlọ omebe iwu steeti a bụ Right Honorable Okafọ ji ya bụ ohere wee kelee ndị Ayambelụ maka ịgbanyere ha aja n'ukwu na nhọpụta gara aga emere. O ji ụgbọala Toyota, ọgbatumtum, igwe eji akwa akwa, ego nakwa ihe ndị ọzọ wee kelee ha. Right Honorable Okafọ, onye kwuru na otegori ọ na-echeta ụbọchị ọmụmụ ya na Ayambelụ, gwara ndị be ha ka ha gaa n'iru na-ekpere Gọvanọ Soludo ekpere ka o mee nke ọma n'ọchịchị ya. Ya bụ mmemme bụ nke dọtara ọtụtụ ndị mmadụ gụnyere ndị otu pati Abga, ndị na-akwadokwe otu pati Abga, ndị omebe iwu steeti a, onye na-anọchite anya Anambra East and West Federal Constituency bụ Chief Chinedu Obinigwe, President General nke Anambra State Association of Town Unions Asatu, Chief Titus Akpudo, tinyere ndị ọzọ site n'Ifite Ọgwarị nke dị n'okpuru ọchịchị Ayambelụ. Ejike Abana maka akụkọ ụwa ABS.